enweghị m chọrọ ịgwa unu ọ dị mmadụ abụọ onye nke a ga-anọ na-agba mbọ na-eme ihe niile ọ ga-eme ka ọ bara onwe ya uru ka o nweta ego bie ndụ dị mma n'ọdịnihu na-emekwa ya n'ụzọ ziri ezi o mana onye nke a na o were ndụ ya na-egwu egwu were ndụ ya na-emegheri oge o kwesịrị iji haziwe ndụ ya o were ya na-ezuzu nnọọ na-ebi ndụ sọrọ ya oge eruzie nke a bịa kpata ego nweta ihe ahụ ọ na-achọ nke a ji ndụ ya na-egwu egwu ndụ ya emebiela ma ghasaa ihe abịa mee nke a gbara mbọ ma kpata ego echi nke a ji ndụ ya na-egwu egwu na-enweghị ihe o ji ndụ ya kpọrọ abịazie bịakwuazie n'isi onye nke a maka na nwanne ya bịa sịwa tradition demands ebe ochie atọmọchị bụ na oyibo ka ha ji akụ inyo a nye am tradition ga na-eji nwande ka mme ya ka o doo gị anya egbe eluigwe ga-agba gị ochi arọ Chukwu na-abịa ọ nwụta gị ọ ga-apịa gị mpịarị pụta n'ezi mama dị na-echu